Enna ogwo ka si bia be me bodyguard won. Yes o mu asa. Idi kwaso na agba ma egbo idachie. Enna ogwo ka si bia be me bodyguard won. Yes o mu asa. Nkwa na anya o. With otu ede. Cheka nkowa go no. Chekwa na agba obi afro ma agba obi. Ke fi ejikwa nu we bodyguard nwa. Adekede stupid. Akpa obi sa. Akpa obi m dị m n'ime arusa. Apụ nke a na-afụ anya nke a for fancy nke m dị m n'ime. Ife menu kekwa na afa yi. Afa m bụ Dimisa. Dimis. Yes sir. So what do ife menu kekwa na ebe ka ibi. Ebe ka ibi. Amara m ị na-ele ibi. Ke odi mmadụ bifa. Ke odi mmadụ o. Ana ma ji ebe ki si apụta ụla this man. Okay, ebe si apụta ụla na be m na be nka si apụta ụla. Udi fe nwoke a na-eme. Because on ya bodyguard mu. Nobody na akọ. Ke ka m na-esi nwa n'ebe ka ibi sa abịa m ọrụ se ọrụ ịbụ bodyguard gị adị na-emechi ibi mana asị m kwube moto ga aka ibi. Ụlọ ga aka ibi, compound aka ibi. Fancha niile ka ibi, ọkwada ibi, ọkwa ibi nke a na-adị na ngada nwoke. Chalụ na ọ bụrụ ife aka na-ekwu ibe na-ekwu edikwa so na ihe echekwa nwu m ka ndị a na-echekwa Obi Kubana fa chekwa Kiss Daniel fa edikwa so na ihe alụrụ m ụdị ọrụ otu a sa ọ bụ na nji fonu m bịa kịta mmepere DM m efu ebe Obi Kubana imoni Kiss Daniel na Young Kambelo bodyguard fa kama ife mmenwu ụdị otu anyị dị na egodu ma na bido n'ụkwụ na egodu m anya adọrọ ka jetili sa ọ bụla ka ndị na-ekwu na edikwa so na egbu atọ ịbụ ọnwa egbe ịdachie sa egbu m mma edikwa so na ihe adachi esi edikwa so na agba m egbe ịdachie egbu m mma ịdachie ya nwere alụ nwọrụ mgbọ iwela ọrụ itinye na bodyguard nke nna na before egbe ka agba oti ya arụ ya dachie ọnwụnwa njekwa ndị befa ụgwọ ma ozu ma ife niile nwere jefa 20 million nke aga sa isi na ekwu ndị befa ụgwọ ego ole ka ekwu ndị befa kebe mmemekwa ife nwe ka enye m ndị befa 20 million nke aga 20 million maka na ọnwụ maka ị that is what I pay aka m onye mma sa aka m ya mma gịnị oke ọ chọrọ agba ga egbe before dachie gosi m onye chọrọ ịgbawu igosi m mfọ onye chọrọ ịgbawu kịta nrọọsụ onye anara onye egbe gbọgbuo onwe m mfọ ji mma na-achọ igbu gị sa nrọọsụ onye anara onye mma gbupụ onwe m isi maka gị 20 million dị mkpa 20 million emenwu m ọga ịchọ ka ebido kịta ife menu nna ị ya-abịa bido taa ihe ebido ọlụ tata ndị ebidogo m ọlụ sa ihe niile na just chicken phone gị baa n'ime weta m ngwa ọgụ weta m egbe nye m phone yi baa n'ime weta m ngwa ọgụ na ọlụ ebidogo sa ọlụ ebidogo just baa weta m ngwa agha kedu bodyguard nwa ọ na-alụzi phone gbanawa ọsọ ha ọ ife aka mma apụ ha ewuchi m egbuo m ọgụ ọbụla nke ọbụla mme elie m ete nka ngụlụ ana mbọsị elie m ọ ife aka mma na-apụ bodyguard nwa awọlụ gwuo ọsọ with my phone onye dị bịa chekwa m egbu agba m egbe ọdachie egbuo m ma ọdachie ọ ife aka mma apụ n'ụlụ ai Chineke gboo